Robbie Waken Kwamo, Bondaman German, because I know this video here, video that native doctor in Enugu State, Hemela Race, Apotalia, court, Tatobia court, so Yawa, Mbo, Mbechazi, Bena court on up, so the court decided to remind him na prison because he was never granted bail to the na only afazeka working aki na okwu ya na abo abulugo ofu because una na kwa na do that video na akoko ebe niyo mmadụ eti kwa na anya die because ihe akwa video imago ya private video bozo kudu na weda girl anya wepo na anya die wepo na anya die ha olu kamje mmadụ okwu kwa na okwu maka da video ha bụ gini olu kanje so na janu nwanna nwoke ka ono na court ishi na n'ime court ishi epe na mpe na na ahụ ọnụ niile Julia na evil does not pay. In everything you are doing in this life, try as much as possible ka gini me n'inwe a very good track record maka aka baligi echi ka ọ dịkwa na mgbe ọzọ ndị be anyị.